Akwa Okuko tiwala ake ifugonian. I say no a friend in trouble, but a friend indeed. About a friend in need. Because it's not a friend in need. Young when my age, they nam of many we come on meji ho many body up na map was a friend, no the road. But a friend in trouble, but a friend they have been no good in trouble. Yeah, bad gaga fe tini simwe bone pota. Ifugoniano. Kedonda na bi those content creators in a day very for that time. All these MCs, content creators in a day very for that time. Na be occasional to a na to for one bundle. Rapper, and out of a kedebe fano. Ndemele expect in a far kwesi me video wasatala akwa today. The people that I expected the bona fe kwesi gi wasatala akwa eji today we luo today anolo mo no fa onwe some content creators today nwa na fe kwesigi ikwu okwu some MC nda ya bi jo occasion ngwa wedo no ngwa e na atufa bundle 1 million obo se 500,000 obo se 300,000 kedebe fano because nde na ekwu okwu gbasatala akwa ta bụ the least people me respect na fa ekwu maka akwa mma ekwu ewu I go talk am mmadụ esi ekwu na ekwu na mmadụ ga-ekwu ya ana-etu akwa ma nke pụta na one hotel ije ọ sị ya aka mụ na ịbụkọ na nwanne mma ise na mụ na ịbụ nwanne a na-eri ya na-agbọ bụ etu ya akwa ịgbọ ka ebe fanọ it's almost 3 people or 4 people standing na fight for you now sekopụzi order fight able confirm content creators eri ni be shishi eri ni be yo shishi mana fa akwụ na anụ ọgụ na-ekwu a na-akparị fa o iwe nji agwala gị fa bụ ịpụta ọzọ asị ọkwa m ịpụta ka inye m since ụwa ma like gị naturally nwere ihe nji inye na ego inye ma agụkọba nke spend bụ ebe ị nọ na nke spend ịma na nke m akagwu ịghọta but ọ na-egwe m igwe na nda and these people nwere access ndị na-agwa m onwe fa they have access to Governor Soludo. These people I'm one of them bụ na osekpula na today your Governor Soludo biko n'isi ya hayi mana ọnwa mmịa ọma kwuo enye debe ọbịadebe government house ma gbafịa mana onye na-agwa m onwe ya those people ama m mgbe ịbịa Lagos gbagote lapongi na inye ha ndị ego 500k n'ihu m omehọ n'azụ m anagakasi eze iche na gị na fa akwụ some content creators are just use ya kamu ihe keep some content creators is better for you je na afia goro nkịta baba nkịta doghị anya na oge na nkịta nọ nyejube nkịta gị afọ maka ọsọ ị na-anwụ anwụ your dog will come for you. Just some content creators are just onye akpata na fa like lom maka ana m ekwu ka o si adị ka efa mụ ije ebe day na-atụfa bọndụ kwụrụ bọndụ fancha niile kere ebe fa nọtọ onwe onye na-ekwu pim ndị mma na fa nwere access they have access apart from J-Park o sọsọ ndị mma na fa bụ mmadụ ka mma akpọ afa ndị bụ mmadụ we call their name apart from J-Park ọzọ Igbo ndụ na Wagaji and some of the other guy ma ya akpọkwa afa the guy na try kwa but ma akpọ ya afa ọsọ fa na-apụta ekwu a na-akparị onye ọbụla na-akparị fa kwuchilu na-anụsụ gị ike ife ya apụta na ya sị pụta. That is what is called friend. A friend in trouble bụ a friend indeed. But that is not what I'm here to say. Aya yo na Soludo n'elu yo ya na mee ife dị na ga-eme ọ bụrụkwa ma ya apụta ọsọgode Soludo jụ si anya kwe you will still come out. That is what I believe because aka ụdị ọcha ịghọta because a sị na mpaka na ya ama ọzọ mana ọzọ ya na mana ihe na-achọ ịgwa ibe ịpụta ọzọ anya saghị bụrụ mmadụ niile ka gị na fakwụ apụchasị ya ọ maka na ọ dị ka eji abịa true love adịọzi na anya elelizi kwafia na efufakwa fancha onye ọbụla ababakwa studio ọkwa efu ịbụla musician ma ịgụla ha Akwa Okuko egwu na that place ọ nọ Akwa Okuko pụta ịnwa anwụ agụọ your rubbish ịnwa anwụ agụọ your rubbish mbịa na studio ebe anyị na-agụ nonsense ya nwa isi n'ọnụ ọ nọkwa fu n'ime onwekwa onye chọzọ ịkompose egwu na-agụsi egwu ike ya eruo ka elelizie ya
nwa aka ya dị ọcha na-eme nte eme imo Akwa Okuko pụtafụ na album eleliziba album leliziba EP aghofa flavor na timaya ndị mara n'ihu gwa mpete n'azụ fufu otu a na-amụtasị amụ eghebesi eze oghe chee na gị na fa biki afụ onwekwa onye gị na akwụ onye kwụkọ pati onwere onye gị na akwụ onwekwa onye chi ịgụ egwu na ịgụla egwu kịta eji akwa for his freedom anwa lelizi ya akwa ịgụ akpam amụghị nga aka na abụ n'ọnụ